My people, know Ikeguru. You see this woman, that elderly woman on the bed. You people saw the video that went viral where this woman was calling upon Ebuka Obi to come and settle her family. You know, so this is the daughter of the woman. For those who don't understand the language, this lady here is one of the daughter of this elderly woman here. According to her, she's also a Zionite. Their family, even the mother, all of them are Zionites. But since that prophecy, though Evangelist Ebuka did not say that it's the mother, he did not mention the mother's name. He said that the person that did that is an insider and the person is still alive. So the brother's wife now believed that the mother is the person that brother Ebuka was talking about. So since that time, that woman started making problem with them, calling the mother a witch. You know, so this lady too, her husband rejected her because of that prophecy, said that they're not going to marry again until they settle the matter with brother Ebuka. So that's what she's talking about. So my people, please share this video. This video needs to go viral. Let's Evangelist Ebuka see this video. Maybe he can help to settle this matter because he's getting out of hand. Their family is also a Zion family, according to this woman. So please share this video. I'm my second daughter. That woman, that in your prophecy, Nisi. And I'm not Zion that day, this prophecy. Yeah. Even you know who I now because it's true that now my mother without my knowledge we able to video this thing. Okay, but because of Yoga Biga, Meroji will made like this. Every time Zion 2012, I know Brother Ebuka very well. From 2012, from desert to Ruaboho, I follow Zion. Even now, I'm still following Zion ministry. So, now, according to my mother, Amoma Ebulu, Brother Ebuka Madam, right? Us no name made the team, no name immediate what? Insider, na family. Who no baraha? Who my brother? That girl na about you there, who my brother? Na Zion come na mitri. As from 2012, then, or like ya, our friend, true friend of that my brother, like yeah. Hana be we trying no this marriage. How back daddy they pick na the chief Brother Ebuka na Zion. You will pick number. And the number na agwo. The number na agwo ipike you enwete according to Hana abanya na nwanne nwoke. Ha na aga then ka hafu Brother Ebuka ka Brother Ebuka confirm all the marriage. Ha bata one day nwanne nwoke bata sina daddy confirm all the marriage. Ha we nwo nwa. I'm not accusing our daddy in the Lord or prophet or nuko nya amuma ko. My neighbor na mo adigo to na nwunye my brother na Zion ministry na na nwanne nwoke nke wona mbia na nwunye my brother bia na that Zion ministry na grand ebe na-eme ga ihe ọ ga-agba my mother amusu na my mother is a witch being as old member mbo it's okay ka mmana ka ngesi we me here meet your daddy ka maka ga sister to this team ebe ọ na nwunye my brother na accuse my mother na onya odu the witch and ekwu maka ya ịmara daddy ọ dịrị easy to see you I try my best dido. Even my mom is on with sickness, yeah. We go to Lagos. Mo we body as kai man na for Brother Ebuka. Because I'm a Zion minister. My mom ga mo aboya bia. Camera ka ga si we me hinka. That day my mommy was talking to Chiwike. Chiwike nye her reply. Awena. Here message my mommy put on this platform kita na. But this second because as na the winch. This second this prophecy na nyere na. No enemy I can undo. And me and my brother is laying accusation against my mother. Nkabra asipase. Ona asi na nne mu bu win. Nke na Zion kita na munye ejike we nwe ezigbo okwu na Zion ministry. Nke bụ na mkpọrọ na phone ka ime business. Ihe pụrụ ya na my mother. Onwugokwe. Ole ewute m so much. Nne m buru m na for 9 months. Me and my brother m gbata na Zion. Na Zion ka ọ we meet here. Ga-esi na ekwu udo okwu a. Mere my mom ji wepụta na this platform. My mom ya dara against Amwa Brother Ebuka. He had a book it out camera because more now Nurudi. Last year I went home to my husband's place because this prophecy not online. My husband was watching this prophecy online. Because of this prophecy. From Nagana Corner watch a Western Muniana Musi. In case you ever mother, Nas can hear cause you poor. How about comment my husband the drop or more was say not only Brother Ebuka that will reconcile our marriage.
and for Bore Ebuka reconcile na marriage na aga na watch online amara ka m ga-esi wee mee ya pụta online then ebe ọbụla na Ghana na aga agbo ya ma ọ ga-abịa za nwere any prior ọzọ my husband nyere m ọ gbọrọ ụmụ m 3 girls ka m mụrụ ebi na ọ chọrọ ịkpọ nke obere wee sị ya no ka m na ya skara pụrụ m nke obere ụmụ na village now with my mother-in-law this okwu akịta na-ekwe kwesịrị ime pụta but ebe ọbụla mama apụta go this because the whole world the thing na-agazi the whole world so ihe nna yo our daddy in the Lord that's old member mbọ I started this ministry since 2012 I never for one day kwuo okwu ọjọọ dị ebe brother Ebuka nọ ebe ọ bụ not to go to ya mara ka ọ ga-esi kpọọ my family unite us together I'm not after money because this thing now is my image in my family image and your mom is not after money too and my mom is not after money too ekwesịghị ịpụta but ọ dị go otu a ihe anyị na-ekwu na-abụ ka amara ka a ga-esi wee mee ya ọ bụ na ọ ga-akpọ my family ọ gbọọ ya amara ka a ga-esi wee mee okwu a because okwu a karịrị m this okwu a karịrị m nna abịakwu Zion sef enwezi m courage ịbịa Zion ha ike ụwa agụgo m nnọrọ ọ bụrụ na iwe ọchị ya m nna abịa Zion na anọ m na even today ebe 21 days because of this issue ekuzi anọ m na Zion live I'm not concentrate biko daddy ọ bụ na ya akpọ my family nnukwu onye ama na sanctuary Chineke na-use you I know you from desert we started from desert mee ya nọ n'etiti my family because this thing na mere di m na-agbara m ọsọ my husband even my mother kịta na-abịa ọ na-abịa Zion from desert to Uruagụ even my mother kịta na-ekwu nwunye my brother na-eme accuse na-abịa Zion 2-4 anyị na-abịa Zion 2-4 my mother kịta na-agwa gị na-abịa Zion 2-4 nwunye my brother na-emezi accuse na onye mabuju my husband abandoned me na because of this issue biko na ihe m chọrọ ikwu na enweghị ihe ọzọ thank you